Mgbe Regina nụrụ di ụmụ wakpụrụ m n'ọnụ ha sị na ọmụnwa duele di ọnụrụ na nji kpọrọ ya jee lesi agadi nwoke ka ọ mụnwa mara dị mgbe ha na-abụ bido ife niile na-eme. I was the last person ịghọta na nwekwe ife na-eme. Mgbe ọ batazi otu a mụnwa wee kpọkwa asị nne mmadụ ada m nwaanyị esi na ọgịnị na-eme ife ọ salụ m bụ onwe na onye ya sị m na ya like ọkwa onye aka ya sịrị na na-adọghalị m na a na-akọ ya erife niile ha na-akọ. The most important thing bụ na nwata na ọ dị happy ebe ọ nọ and onwe ibe m ọnụ ịsa ụmụ uwe okwu ọbụla onwere onye a ga-asị ụta na-adọkasị isi ka afọ dị ya mma. Unu ya abịa ka unu gere interview emere mama Regina Daniels. Ọ na-abụ na papa Ned nwoke na-akọ ife ọzọ ka o si wee mara Regina Daniels. Mama Regina Daniels na-akọ ife ọzọ ka Ned nwoke si wee mara nwa ya nwaanyị. Ka ọ na-abụ na mama Regina Daniels amahụ na-emebugo papa Ned nwoke interview ka ọ na ọ na-enehọ ya bụ vidio ka ọ fụkwa n'ife papa Ned nwoke kwuru ebe a bifo okwukwe anụ nke ya ebe a maka na ifefe na-abụ na-akọ onwezikwana onye na-akọ ofe ife na ifefe na-abụ na-akọ onye a na-akọ iche onye a na-akọ iche ka ọ na-abụ na Regina ka ya ajụzi ka ọ gwa anyị ka o si wee marakwanụ Ned nwoke maka na mgbe a jụrụ Ned nwoke ọ gwara anyị na Regina na mami ya na fa abịalụ n'ụlọ be ya ebe ọ lụrụ ụlọ na o nwegasị ife ọ lụrụ ebe ahụ fa bịara inene nya afa bịara inegharị anya ka ọ na o nwere ụmụ ife o debegasịrị ebe ahụ fa bịa inene n'ebe ahụ ka ọ nọ wee fụ Regina Daniels mgbe ya na mmi ya bịara fa bịa tizie n'igote ogiri wee banyezi ime afịa ọ dị ka fa bịachara bịarịba ka fa bịarụ ọ nalụ nwa ya nwaanyị nọmba nọntu agafa si wee marụ na ife batakwa o ji wee nụ Regina Daniels bụkwa na Regina Daniels bụkwa na onye obodo fa and na Regina bụkwa na nwa bebi virgin. Onye ka a jụrụ mmafe ebe ọ na-akọ ife ọzọ chetanụ na mgbe nwa Priscilla ọjọọ nụrụ di na ndị mmadụ na-ada ọmama Regina vava n'ihu akwụkwọ na-asị ya na nwa Priscilla bụ nye akpọtalụ nwoke bịa gosi mmafa na nke nyanwa bụ nye akpọrụlụ nwa ya nwaanyị wee jee gosi agadi nwoke papa Ned nwoke. Ọ ya bụ maka ya kpatalụ nwaanyị mmadụ ji wee pụta ebe a chọọ ọnụ ka o were ọnụ ya kwuru onwe ya ebe ndị mmadụ nọ ka unu gụnyedebe ya na ya bụ ife maka ọ na-akọwa na ife ụmụ ụwa na-adọ ya vava na okewere Regina agadi nwoke na ọ dịghị ka akọ kama na nke ahụ agbataghị ọlụfa na ọnwụ ya nwaanyị bụ ife fụtalụ na mgbe Regina fụtalụ na ọ chọrọ egwu ya ịmakwa ife ụmụ ụwa ya akọ si Regina unu ya bịa ka unu gee ife ọ kọrọ ka ọ ghara ebu n'ọnụ m ka ozi anụta ka alaeze nụtagwo nke atị ka nke ala unu uche onye adị ya njọ obi onye adị ya njọ ka nsi ghọta ka ntị kọọ ife Ned nwoke kwukwana ka m gwara unu ịmarazikwa n'ife ichere itiile anyị na kọmentị udochianụ. Ife ha na-ewọtara ọbụla mụnwa mara dị mgbe ha na-abụ bido ife niile na-eme. I was the last person ịghọta na nwekwe ife na-eme. Mama Leji ọ na-akọwazi na anyị nwabuzi ya ụzọ wee marụ ka anyị kọntinu. Orinzele Ọchụudo of Ogwashukwu Kingdom bụ my title. Afọ m wee bụrụzie Rita Daniels Chukwuchi. Abụ m onye Ogwashukwu from Anioma. Ebe a mụrụ m bụ na Ogwashukwu ka a mụrụ m mana ngalị nje mgbe ndị obele gaa holiday nnọzi ebe a wee bidozie m primary school na Lagos. Ngụa nwebele akwụkwọ secondary school na Lagos batazie so wee gazia na Benin wee bịazie Benin wee mee my neko a ka m ji wee balụzie na school na Open University wee ihe gozie law so kịtazi LLB ka m kwụsịgo. Mgbe m bidoro Nollywood anọgodo m na Lagos wee bidogoro so ha na-eje National Theatre oge anwa may he so rest in peace. Onye isi anyị oge anwa bụ Femi Ogurombi may he so rest in peace. Nebeli Enebụwa ha na-abụ oge anwa ha na-abịakwa ya nọ international troopers so ha na-agba ụmụ egwu a from there nso wee baa Nollywood. Esogokwa m nke gbara ọkpụrụkpụ esokwa m na ụmụ nke Igbo anyị mere mmadụ ka anyị na-aya n'ụwa nke a sokwa Nkọli Nwa Nsụka emekwa m nke anwa na ọtụtụ dị iche iche m mere mana mgbe m buzi Nollywood a n'isi bụ mgbe m nọtazi na Delta State ka m bịa buluzie ya n'isi ọfụma yili aka akwa ya Delta State ka m wee bido bụrụ onye ọchịchị mbụrụ PRO. From the PRO m wee bazie na chairman. From the chairman m wee gazie enyekwa m ọchịchị n'oge Obianọ enye m na South
coordinator for welfare of ndị South mpụtazie na nke anwa ngakwa South vice president so kịtazi na-apụtago na vice nọzi ịbazi na the main president ka anyị na-asọzi ka anyị gakwa ka anyị malụ ife anyị ga-eme dịkwa n'ọtụtụ dịka iweta unionism a ha na-ekwu maka ya anyị na ndị weta welfare actors welfare so na-anụkwa na set aga ọlụ ma ndị wakapas ka a na-erichukwa afọ ka a na-enye ha ọlụ nke fa enwebele ọlụ nke ha lọta ka akwụọ ha ụgwọ ikwutekwa m ofu obi na ịfụnanya anyị niile na-ekwurịkata ọnụ na nke bụ ebe ndị veterans onye lụcha ọrụ ọkwa ya lụcha ọrụ enwe retirement maka o dom n'anya na ndị veterans anyị alụcha aka nka onwe retirement ọbụla so these are the things anyị kwụsị na anyị ga-etinye anya onye lụsịkwa n'ọrụ onye lụọ na ndụ onye lụọ n'anwụ orie na ndụ mgbe Regina nụrụ di ụmụ nwa kpụrụ m n'ọnụ ha si na ọmụnwa duelie n'okenye duelie di ọ nụrụ na nji kpọrọ ya jee lesi agadi nwoke ka ọwa okenye ife agha ha na ịghọtara ọbụla mụ nwa mara dị mgbe ha na-abụ bido n'ife niile na-eme I was the last person ịghọta na nwekwa ife na-eme and mgbe ọ batazi otu a mụnwa wee kpọkwa asị nne mmadụ ada m nwaanyị esi na ọgịnị na-eme ife ọsalụ m bụ onwe na ego onye asị m na ya like ọkwa onye aka ya asịrị m nwa m n'idi asịrị m okwu asịrịa m okwu mfe ya na ọ chọrọ nwebe isi ike nsọ gị na-emezi nka and the political term oge anwa mụ na ya di adịghị alụda ọlụ anọ m dịka onye na opponent ya mụ na opponent ya na-alụ and immediately after election ka di ya bịazi bịa sị m na ya chọrọ ịnụ nwa m ike wee kwụlọtọ wee gwọ m maka amara m ebe nke a si wee bido kee ntị ndị mụ na ha wee alụ ga-eji wee nụ na ife dị ụtọ ame ọ na m bụ spy to my camp ka ọ gịrị nwa mana ka ife m ga-emekwanụ ị ga-akwụnyalụ nwa gị ị ga-achụpụzi ya so mgbe m bichaziri ife a ndụkwa nke m ga-adụ ngwasa ya nkọwalị ya nke m ga-akọ ya nwee mekwa nke o ji bụ nwa bụ mekwa nke o ji bụ nwata na a na-adọghalị m na a na-akọ ya erife niile ha na-akọ the most important thing bụ na nwata na ọ dị happy ebe ọ nọ and onwe ibe m ọnụ ịsa ụmụ uwe okwu ọbụla onwe onye a ga-esi ụta na-adọkasị isi ka afọ dị ya mma onye ọbụla dị ready iri nsị ma ọ nwụọ nsị maka nwa ya awekwa akalụ ya gị n'anya iweli ya so ọ bụrụ na ife niile ha kọcha nọọ ka o si wee dị mana mmadụ onye ka ị ga-apụtasị wa na ọ bụrụkwa ife n'ukwu nọọ ka o si wee gaa m ga-ahapụzi ha ka akọba nwa m na o metara ya ọfụma so aka m na mma na m bulu the blame ka a sị ghọọ na-ebule m na-adọka m na-akọ ya eri m na-akọ m ọnụ ọbụla so nke dị m mkpa bụ na ha ụlọ m dịgodo n'udo ụmụ m adịghị nupụrụ m isi so nke a bụgodo nke juru m afọ ọ bụrụ nke ndị mmadụ ukwu n'ilo mba mma tinye na nke a maka na okwu nke a agago okwu nke a bụ nke a setụgo anyụma bụ igbonu ka m na-azawa onyinye ọ bụ ndị Biniwa na-azụ onyinye ka ndị Kalaba na-azụ onyinye ga-azasị afọ Igbo si n'ibu na onye Igbo omenala anyị ife ọbụla niile eme nri ọnụ anyị na-eri bụ nne Igbo bụ omenala Igbo mana onwe ndị bụ na ọ na-akwụla ọtọ asụ na asụma bụ omenala fa omenala Igbo ọ ga-etukwula ana sụọ nri ọba sụarị nri ji sụarị nri akpụ anyị na-eri akpụ so ya ka anyị sị na hapụ okwu Aniọma bụ nke ndị asụtọnụ bụ na asụtọnụ be anyị bụ be anyị nke anyị bụ nke anyị Aniọma ga-abịa anyị niile aba rie elele dị na Aniọma